cultural people ndị Igbo ihe eji mara ya maka omenala ya wo nwere iti ihe m ga-like ịrụta aka unu enweli iwe nye m 1 minute maka onye ọla ka ntị maka ọwụ omenala Igbo enweghị nke edere ede mana ndị ụfọdụ ote m nọ m ga-awụ m onye ọzọ aga m ama eziokwu m tụgide ya sị ihe nna anyị kwuru okenye emere anaghị esigbu ya n'ọzọ ọwụ eziokwu mana unu ga-amara na ndị Igbo bụ ndị echichi ịbịa n'ụlọ ọ nga ihe ahụ na-eme apply ịbata n'ụlọ nna m ọpara nna m ihe amachikwara m sie n'echichi mgbe na mgbe ilu ọwụ ya wụ ọpara na-echi mana ị pụọ na ọgbakọ ọ bụrụ na isi n'osisi nke ahụ ka a ga-erekọgnaiz na isi n'echichi ọhịa ahụ ndị Igbo na-asị mmadụ uwe ojii aka gburu okenye apụta n'ọgbọ nke ahụ ka na-erekọgnaiz ndị si n'echichi unu cheta enwere ihe emere mmemme nga mgbe ndị chief kpọrọ ndị eze bịara mee ha inaugurate esi ahụ na unu chetara ndị nọ nga ahụ unu ga-ahụ na onye gọrọ ọjị esi ahụ bụ eze ohiri eche m na ndị niile nọcha nga esi ahụ ọwụ ohiri toro ha atochara ohiri but because ọwụ onye eze ọhịa anyị na-eme anyị na-akwagiri ndị ahụ si n'echichi and ịbịakwa n'omenala Igbo onye ọbụla bụ onye eze na-awụ ndị nze na ọzọ bụ were okpu n'isi ọwụ ezigbote onye eze ka a ga-ajụ ajụjụ ịbịa n'ọgbakọ ote anyị na ugbu a onye eze ga-anọ nga ahụ ndị ga-agọzi ọjị bụ ndị nze na ọzọ ndị nze na ọzọ ga-anọ nga ahụ ndị ga-agọzi ọjị wụ ndị chief ga-anọ nga ahụ onye ga-agọzi ọjị wụ okenye eme ụzọ ụlọ anyị wụ ama Igbo okenye eme na-eshi ha echichi ihe anyị na-akpọ ya nwa okorobịa o nwere ndị na-akpọ ogbo okenye eme ogbo ọwụhụ na a na-edisrespect ha but ọ bụ omenala so onye ọbụla nọ ga-enwe ike ịghọta mgbe atụọ ilu anaghị esigbu okenye n'ọzọ gị mara ihe mere akwụkwọ ya na ochi akụgburu okenye gị mara ihe o mere mgbe a na-anyawa ọchị eweta ọchị asị oke biko ụmụnne m just maka time erukwela ihe mgbe ọzọ anyị ga-enwe opportunity ịgụchitụ ihe gbasara omenala Igbo anyị mekwa otu ahụ anyị nabatara ọchị ote nna anyị ha si metụ ya aka so biko ndị nze na ọzọ na-asị unu ga-anụ n'ihu jidenụ ka unu